Ness-ana TV. Onye ka nkene nnọọ ụmụ akwụkwọ mara mma, kedu ka unu mere taa? Isiokwu anyị bụ ezinụlọ. Ngwa kwuo ya. Ezinụlọ. Today we are going to be talking about family in Igbo language. Family, and family is EZINAULO. Can you say that? Very good. Nna ochie, grandfather. Nna ochie, can you say that? Nna ochie, ndewo. Nne ochie. Nne ochie, grandmother. Can you say that? Nne ochie, and both our grandparents are called nne na nna ochie. Nna, nna, father. Nna, or you can say nnam, my father. Nne, nne, mother, or nnem, my mother. Nnem, my mother. And both parents are called nne na nna. Nne na nna. Nwanne m nwoke. Nwanne m nwoke, my brother. Nwanne m nwoke, can you say that? Nwanne m nwanyị. Nwanne m nwanyị, my sister. Can you say that? Nwanne m nwanyị, ndewo. And my siblings is ụmụnne m. Ụmụnne m. Nwanne nna m nwoke, or nwanne nne m nwoke, that is my uncle. Nwanne nna m nwanyị, or nwanne nne m nwanyị, that is my aunt. My aunt. And my cousins is Ibennam or Ibennem. Can you say that? Ibennam, Ibennem. And your relatives, whoever they are, you can call them Umunnem or Umunnam. Can you say that? Umunnem, Umunnam. Ndewo, ka kụpụrụ gị aka mara mma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ ka anyị nwee ike ghọta ya ọfụma. Nna ochie. Nna ochie, grandfather. Nna ochie. Nne ochie. Nne ochie, grandmother. Nne ochie, can you say that? Nna, father, or nnam, my father. Nna, father, nnam, my father. Nne, mother. Nnem, my mother. Nne, mother. Nnem, my mother. And both parents, we say, are called nne na nna. Nne na nna. Nwanne m nwoke, my brother.
Nwanne m nwoke. My brother. Nwanne m nwanyị. Nwanne m nwanyị. My sister. Nwanne m nwanyị. My sister. Ụmụnne m. My siblings. Ụmụnne m. My siblings. Nwanne nna m nwoke. Nwanne nne m nwoke. My uncle. Nwanne nna m nwoke. Nwanne nne m nwoke. My uncle. Nwanne nna m nwanyị. Nwanne nne m nwanyị. My aunt. Nwanne nna m nwanyị. Nwanne nne m nwanyị. My aunt. Ibe nna m. Ibe nne m. My cousins. Ibe nna m. Ibe nne m. My cousins. Ụmụnne m. Ụmụnna m. My relatives. Ụmụnne m. Ụmụnna m. My relatives. Ndewo ụmụ akwụkwọ mara mma, unu emeela nke ọma. Nghọta mkpụrụ na aka m na-akụrụ unu. Ngwa ka ọ dị mgbe ọzọ.